anatagamue na be papa mo anatagamue chinyagamo karaka anatagamue na be papa mo anatagamue chomela na sirike anatagamue na be papa mo anatagamue chinyagamo karaka anatagamue na be papa mo anatagamue chomela na sirike anatagamue na be papa mo anatagamue chinyagamo karaka anatagamue na be papa mo anatagamue chomela na sirike anatagamue na be papa mo anatagamue chinyagamo karaka anatagamue na be papa mo anatagamue chomela na sirike sirike noa akowa papa mo ọlọ́ra olúwa akowa papa mo una akowa papa mo onye na-ajụ mo ebe nchere onye na-ajụ mo ala mbe papa mo anatagamue chomela na sirike anatagamue na be papa mo anatagamue chinyagamo karaka anatagamue na be papa mo anatagamue chomela na sirike anatagamue na be papa mo anatagamue chomela na sirike. Chomela sirike anụ akpọ ụmụ aja n'Igbo ụmụ Afrịka anyị ji aka ọdịnala bụ ụzọ mgbe ọbụla ọ dị ka asịrị ihe siri ike chigata mgbe ochie nke ala nna gị ihe na-eche na nke onye akarịa ọkụ ochie nke ala nna gị ọsa na ihe dị ozi na dịrị gị na ihe na-eche na nke onye akarịa ndị Igbo wee na-asị kedu ka o si dị gị ihe na-akpụ nna gị ị na-akpụ nna gị ga-adịrị ọrụ okwu ọnụ ahịa ndị nna nna gị ha etinyere ya aka ma ahịa ihe ọba gị inweta ihe na-achọ mana mgbe ha kpuchi nke ndị nna nna gị ha hapụ ya ancestors wee sị na-akpọchi nke ndị ala ndị ọzọ ọ bụrụ na ịbụ nne na-agụ agụ wee na-agụ nwa gị agụ wee na-agụ nwa gị kedu onye ị ga-ebu ụzọ si ebe eziokwu ị ga-esi ebu ụzọ n'ime ndị mmadụ isie mmebi ịkwadebe gị edu akụziri mgbe ọbụla ị nọ na mba ịkpọkụ na onye nsọ nke ndị ụka ajarị kpọkụ ochi nke ala nna gị kpọkụ ya ancestors nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ na-atụ akụrụ akwa gị maka na ihe ịbụ nwa n'ime onye ala mana mgbe ị hapụrụ ya ancestors je na-akpọchi ndị ọzọ na ndị seti ndị ọzọ nwanne ọ ga-ahapụ gị ahụ ọnya ka ndị na ma anatago na be nna m ya gasị anatagamue na be papa mo anatagamue chinyagamo karaka anatagamue na be papa mo anatagamue chomela na sirike anatagamue na be papa mo anatagamue chinyagamo karaka anatagamue na be papa mo anatagamue chomela na sirike ọdịnala bụ ọdịmma ya gaje n'ọgbọ n'okwu Chineke were ya gaje n'ọgbọ ọdịnala bụ ọdịmma ya gaje n'ọgbọ ọdịnala
bukadima omutineke eya gazenova ofodogo bukadima omutineke eya gazenova wande were no kutineke were ya gazenova fadirada bukadima eya gazenova were no kutineke were ya gazenova fadirada bukadima omutineke eya gazenova fadirada bukadima omutineke eya gazenova ọfọdụrụ ọdịmma okwu Chineke eya gaze n'ọfọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'ọfọ ọdịnala bụ ọdịmma eya gaze n'ọfọ kwere n'okwu Chineke kwere ya gazie n'ọfọ ọdịnala bụ ọdịmma eya gazie n'ọfọ. Ka anyị dọbiri ebe a ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji adọwa eziokwu niile agba. Nke bụ eziokwu bụ na egwu ị nụrụ kịta belong to Ugochitubelu ọdịnala temple, ọ ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo. Our evangelical department. The egwu ị nụrụ we all the rights. Ọ egwu belong to the Ugochitubelu ọdịnala temple. Egwu a bụ egwu anyị release last year. Ijekwa na our YouTube channel ị nwere ike download ya bụ egwu ya gazie. Ọ ka anyị si kwado ka anyị ji wee ji ya egwu wepụta n'ụbọchị taa. Maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na social media, afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emilekwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. Our mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, nye m ntị gị, ihe anyị ga-ana ebe a just 20 minutes, I can assure you. Yes. Ihe m na-achịkọwara I will go straight to the point. Maka ndị na-esonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa March. Ọ na-last for 14 days. Bido na every month, 6th of every month. Aja mbunye na-aja epụta ihe, aja esigo na-ebunye otu ndị mmadụ elu. Ndị na-esonye na ya bụ aja amadugo. Mana maka onye ọfụ, ị ga-forward ya 3 prayer requests, make donation token to the account number. Chat m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Aga m enyere gị aka nye gwazie other details I need from you ka e wee bukuo gị. Ka anyị gabakwa n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Echepụtara ụbọchị Monday and Thursdays ụbọchị anyị ji enwe counseling na Ugochitubelu na temple. Ụbọchị ahụ ụbọchị anyị ji ekwubi okwu maka na ike dị n'okwu ọnụ. Ụbọchị a ka anyị ji ekwubi okwu n'isi ndị friends of the temple na ndị niile ihe anyị na-eme na amasị na temple. Yes, a na-enwekwa counseling bụ free, mana ịgba afa na-akwụ ụgwọ. Ya gazie. Isiokwu anyị ji maka ịbịa n'ụbọchị taata bụ gịnị bụ ịgọ ọfọ? Prayer. Agwa m gị na ịgọ ọfọ wee ekpere. Ị ghọtara ya? Mana ọtụtụ ndị mmadụ aghọtara ya, onye mata ụfọdụ ndị mmadụ na-afụta ọdịnala asị one fetish and demonic thing. Nya ka anyị bịa ka anyị correct that impression. Ọnya bụ ihe anyị na-agbasa n'ozi ọdịnala. Nke a bụ ofu. Nke abụọ anyị ji maka ya bịa bụ ịgọ ọfọ prayer. Kedu maka 21 days rituals a na-eme? That is rituals bụ 21 days special prayer. Yes. Ekpere mmadụ na-ekpe for 21 days consistently. Ị ghọtara ya? Then kedu ihe bụ spiritual exercise? Part 1. Onye ka anyị ji bịa. Gee ntị ma gee ntị nke ọma, ọma eto ogologo ma mma aga straight to the point. Gịnị bụ ịgọ ọfọ? Ịgọ ọfọ bụ ekpere. Anyị wokwuo na ekpere ebe iwelite uche anyị elu na obi anyị elu n'ebe Chukwu na ọkwa eziokwu. Etu aka esi kụziri anyị na katikizim. Ka nkọwara what is prayer. Before ndị ụka ọbịa abịa, ndị Igbo na-ekpebu ekpere.
ndị Igbo magburu Chukwu maka na anyị na-aba Chinwendụ, Chinwike, Chukwuebuka, Ifeanyị Chukwu, so anyị magburu Chukwu bifo ha bịa. Ịghọtara ya? Gịnị bụ ịgụ ọfọ? Ọ bụrụ na ị na-ege ntị ị bụrụ onye na-ana vileji karịa ịbụ onye riri eri na taụn, ị ga-ama na oke wepụta ọjị ọsị Chukwu okike ekene m gị maka na onye a kere ihe niile. Otuto dị ya ka a na-akpọ latria, ya na mmadụ adịghị eke otutu ya, and onye ka o kwu na akwụkwọ Jenesis. Ịghọtara ya? Na iwe enwe chi ọzọ belụsụ ya, meaning o nwere chi ọbụla ị ga-ewe ahead of him. He is the unmovable mover. So ọdịnala recognize the fact. Ndị anjelu nke Chukwu ịkpọrọ ogwugwu, ịkpọrọ udo, ịkpọrọ Agbadioha, ịkpọrọ ya chi onye ụwa, ịkpọrọ ya ndị ichie, ndị a niile wụ principalities and powers, ndị egere na ndị mbụ. Ọ ndị aka ndị ụka kpọrọ 9 choirs of angels, principalities and powers and rest of them. Ihe a niile bụ ike na-ejere Chukwu na mmadụ ozi. Mara ịmara ya kpọọ ndị egere na ndị mbụ ị na-echiba kedụ ndị akpọrọ ndị elders na akwụkwọ General Revelation. Ọ bụ onye ka m bịara ịkọwata, mana ihe m chọrọ ịkọwara na ndụ na ndị ekpe ekpere. Prayer is divided into 4 parts. Ịghọtara ya? Nke mbụ praises, nke abụọ bụ ịyọ mgbaghara mmehie, nke ọzọ bụ petitioning, nke ọzọ bụ ikwubi okwu. Yes, ọdịnala mgbe ekene Chukwu okike ekene gị, mmụọ onye na-eri oke n'ụbọchị anyị ekene gị, like tata ụbọchị nkwọ ekene m ụnụ. Ikenechazie ya kpọkwuo ezi ndị anjelu nke Chukwu, kpọkwuo Eze-Ana, kpọkwuo Ogwu, kpọkwuo Udo, ndị a niile bụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Imecha ya ebido nyewa Chukwu oke si ya ebe ọ bụla anyị si mejọ gbaghara anyị na anyị nwata na-asa ahụ na afọ n'afọ, ọnya mgbaghara mmehie. Ebe anyị na-eyi ozi perishọn ịyọ Chukwu okike ego sidere wee na-agọsị na ndụ anyị ga-adị, na ụmụ nwa di ana anyị na ndụ ha ga-adị, na ndị nwunye anyị na ha ga-adị ime, na ha ga-amụ nwa n'udo. Ihe abụ ayịyọ. Ịyọwazie na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị, ka abụ ayịyọ. Ikwubisi okwu mgbe anyị na-ajụ okwu na-asị onye si na akwa ya macha na mpama anyị aba na nke ya, onye si anyị nwee onye anwụọ ka anyị ji akwụ ya, onye cheta ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya ka a na-akpọ iji okwu. Ndị ụka na-akpọ ya back to sender. Ịghọtago 4 department of prayers. Ndị ụka ndị ọdịnala na-ekpebe ekpere bifo ndị ụka abịa, ọkwa data usoro 4 department ya ka ha welụ na anụ usoro ekpere akpọrọ ekpere. Mana ana m achọ ịgwa gị weda ma ịkpọrọ ego ọfọ ma ịkpọrọ ikpe ekpere the same thing. So abịa m ka m kọwara ụnụ etu ndị ọdịnala si ekpe ekpere nka nyi wee bịa. Gee ntị ma gee ntị nke ọma. Nke ọzọ bụ 21 days ịgụ ọfọ ngwa ndị mmadụ ka a na-agọ. Ọ bụrụ na ị gbasịala afa ịdị broke, wepụta 21 days gụọ ọfọ, ime nke ọfụma, I can tell you things will start changing for you. I can tell you it have worked for others and it will work for you. 21 days ịgụ ọfọ bụ ka ntị ka nkụzi ọfụma, ekụzigwo m ya na YouTube, mana onwe ndị na-ayọkwa m nkụzikwa ọzọ. Iri weta like a sheet like foolscap. Ide date ụbọchị ị chọrọ ibido ya ịjaba ịgụ ọfọ for 21 days. Dee date ị na-ebido, dee ụbọchị 21 days ị ga-eme elapse na sheet of paper. Dee ya prayer request. Prayer request let's say ya bụ the 3 na akarị na ị ghara ịchịkọsị aka nnukwu. Ide 1 2 3 prayer request for the month, that 21 days. Chụọ ego ọbụla, ọ bụrụ na 200 bụ 500 bụ 100 bụ 50, etu aka kwere gị. Echefuna na ego ị na-eweta bụ ego ihe aja iji esi ilu, iji eme saraka, because you must make some people to be happy. Ịghọtara ya? Also na ihe aja anyị na-achụ, aja anyị na-achụ ka ndị mmadụ nwee dị happy, ka ụmụ mmụọ nwee happy, dị happy, ka elemental beings dị happy. So i were ego ahụ, ego ọnụ ọbụla ị chọrọ iti ga-adị 4 note representing 4 market days. Itinye n'ime ya akwụkwọ fold oyi, nwee altar, place it in your altar. Ọ bụrụ na ị nwere altar, tinye na wallet gị ma ọ tinye n'ime akpa gị. Bidozie gọwa ọfọ, set a time of your choice. It could be morning, afternoon and night or night. A particular time. One time ahụ kwuru hapụ ihe ọbụla ị na-emeza, ihe ọpụtara fonu ga-adị na lam. Iche ihu na east. Agwara gị na ebe east ebe ọnwụ na anyanwụ si achanite, nwa bụ east. Ebe ahụ anyanwụ si achanite nyanwa bụ east. So whether bụ nọ inside room gị ma na outside, ihe ị ga-eme ịpụta outside ị na-anya ebe anwụ si achanite n'ụtụtụ ebe 9-10, bazie n'ime ụlọ gị all that 4 corner ebe a bụ east. So iche ihu ebe ahụ ibido ịga ọfọ for 21 days. Then m akọwala gị ka esi aga ọfọ for 21 days. N'ihe anyị kpọrọ spiritual exercise. Gịnị bụ spiritual exercise? Ihe ị ga-eme ewu oluwa na mgbe anwa ife esie east. Bido ọ bụrụ na ị chọrọ ịbụ abụ. Ịghọtara ya? Ịbụ abụ ịfụrụ ka abụ anyị jipụta ọkwa eziokwu.
n'ọdịnala administration anyị nwere abụ ọdịnala. The only thing dị iche na ya bụ na ebe ọ bụla etiri chi nke ndị ụka ọbịa na anyị na-ewepụ ya tinye afa Chukwu Okike maka na ọnya bụ onye ike niile si n'aka ya abịa. Ịghọtara ya? Nyanwa na onwe ya mgbe ọ bịakwuru o kwuru na o nwere nna nke zitere ya. So anyị ama hapụ isi gwara ike ajụ. So anyị na-eje for the direct to the creator of the whole universe. Echefuna n'ọdịnala worship Chukwu Okike n'ofufe ndị na-efe naanị otu chi. Ọ bụrụ ofufe ndị na-efe nna, na-efe nwa, na-efe mmụọ nsọ. Ịghọtara ya? Maka na ọdịnala kwetara na Chukwu Okike nyanwa bụ Chukwu, nyanwa bụ mmụọ, nyanwa bụ ihe niile dị n'ime ya. You can divide them. Ịghọtara ya? So ọ bụrụ na na-echọ ime etu a, ị mara na otu a ka ọ dị. So egwu ọ bụla etiri tinye chi ndị ụka ọbịa, iwepụ ya tinye aha Chukwu. Simple. Now etu as the spirit list. I bido ịbụ abụ ewepụta na ya administration face east. Ị nwere ike ịnọrọ ana etu ọ bụla chọrọ isi wee nọrọ, mmụọ gị ga-esi wee wulite nọrọ etu anwa. Epụta na our spiritual exercise ị ga-eme every day. Create a morning, afternoon, night, any time of your choice. Achọrọ m ịgwa gị etu ị ga-esi mee spiritual exercise effectively. Now iruo ifesie east, ịkpọkuo chi gị Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile chiri aka ya abịa. Chi ya na-ebịagokwa n'oge nnọkọrịta nke gị na ya. Then ịkpọkucha ya, inye ya ekele maka na o melụ ka ịdị ndụ na ndị dị ndụ n'ụbọchị taa. Kene ya maka na ike niile si n'aka ya abịa. Ikerecha ya, iwee kpọkuo mmụọ niile ya na Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi. Call them the ancestors, ndị nke ndị ụka kpọrọ the saints. Call them the elemental beings and mystics and forces of nature. Agwara m gị na ụmụ ihe niile abụ ike niile na-ejere Chukwu na mmadụ ozi. Enwere cadres, spiritual powers nwere step by step. Ịghọtara ya? Chukwu Okike m nya bụ karịsịa. Mana enwere principalities and powers. Enwere the thrones, enwere the seraphims, enwere all of them. Enwere the elders. So n'ọdịnala Igbo anyị kpọrọ ha ndị egere na ndị mbụ, ndị a na-eka ntọala. Anyị kpọrọ ha ogwugwu, anyị kpọrọ ha amadioha, anyị kpọrọ ha chi onye ụwa with the angels. So ịkpọkube ha ncha niile, kpọkuo ha ncha niile, si ha na gị nwa bụ Okonkwo nwa onye dị etu a na-ebịakwa n'oge gị na ha ji anọrị. N'ihi na-enye ha ekele, ikerechazie ha, i wee yọọ ha si ha biko ha gbagharịghị ebe ọ bụla isi mejọ n'ịbụ nwata na-asa ahụ n'afọ. Ha ekwekwana ka ihe mara bụrụ ogbochi wee nye gị. Ịghọtara ya? Ịyọcha ha mgbaghara mmehie, yọbazie ha etu o si dịrị gị. Gwa ha na ị chọrọ ka ị pụta ihe, gwa ha na ị chọrọ ka ị dee ude, gwa ha na ị chọrọ ka ebumnobi iji wee pụta ụwa ka ọ bịa na mmezu, gwa ha na ị chọrọ ịbụ ihe, gwa ha na ị chọrọ ịbụ onye enyemaka wee nye imirikite ndị mmadụ, na ị chọrọ ka ifulfill ya earthly existence. Ịgwacha ha ihe niile, yọzie ihe ọbụla bụ ọchịchị obi gị n'ụwa, maka na adịghị ka ibe na-agụ akwa, ọ na-agbawa obi. Ịyọchazie ha nke anwa wee kwubizie okwu, maka na ike dị n'okwu ọnụ. Okwu ị ga-ekwubi bụ onye ọbụla chechara ihe ọjọọ ga-eme gị ya ma onwe ya. Onye sị gị nwụọ, onye anwụọ ka ije akwụ ya. Onye chere gị njọ kpọ onye ahụ iru. Ihe aka a na-akpọ iji ogu. Ndị ụka na-akpọ ya back to sender. Iwere ejocha ogwu anwa esizie ha biko kere ihe ha chọrọ ka ime. You pause for a while. Maka na ọ bụrụ na ị gara n'ihu nna gị yọcha nna gị ihe ị chọrọ ka o mere gị, kere ihe ị na-eme, ọkwa ị na-ege ntị ka nna gị respond ọba ka ọkwa eziokwu. Kedu ihe kpatara o ji anyị bịa n'ihu Chukwu ikwucha ihe dị mkpa, you just walk away. Ọ bụrụ how things work. Ikwucha okwu ịgba nkịtị sị kedu ihe ị chọrọ ka ị mee, ịpọsụzie. Mgbe anyị pọsụ, ụfọdụ nwere ike ụlọ a nwere ike iburu, ụfọdụ nwere ike ụlọ a nwere ike buru ha lụọ nlọ, nwere ike ọ bụrụ mgbe aka ọ ga-alụ nlọ esi na nlọ gosi ihe ọ ga-eme. Ụfọdụ ụkwara ndị nwere ike ịba na trans, ndị na-aba na trans nwere ike anọrọ ebe a few minutes gosi ya ihe ngosi, o mee ka onyonyo. Nwekwa ndị nwere ike ịnọ mgbe a nụwa voices. Enwere clairvoyant and clairaudience, ndị na-afụ afụba, ndị na-anụ anụwa. Enwekwa ihe a na-akpọ intuition, ndị na-enweta ozi ya enweta ozi. So ihe na-achịkwa na-etu a ka esi eme. Inwe ajụjụ na nkụzi a, jee na ma YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Ịchọọ ka agbara gị afa miri emi, jee 08057837672. Ị na-erecha vidio a tụsara ya ndị enyi gị. Ya gazie.